Igbo Area TV, ọnụ ndị Igbo. Ọnwa ka e kwuru n'ume na na-emekwari PM gwa m na o teghị na-akpọ na phone concerning issue n'onwe o brief and everything. Ana m arahụ ụra that time. Sorry for that. Concerning issue n'onwe na Lagos, a place called Abulado, a na-akpọsi ụlọ ndị Igbo dị ya, na-akụtụsi ụlọ ha. Emekwa m few calls ka m mara ihe wee kwuo na ụlọ bụ na efe eche na ebe ahụ ụlọ dị na ekwesịghị ịlụ ụlọ dị ya. Ndị Igbo jejegokọsị ya na a na-agwa ha na-ego ya na kwuo na o nwere ihe ya eme. So the only thing bụ aghọtara m ihe ị na-akpọnụ ka akpọba asọrọ ọkụ mebe kọntaktị ka ha wee nwee ike stọpụ ha. Mgbe na ekwesịghị ịma na distance echigo m many times warning concerning all this issue. Kwa ọcha ndị Igbo be anyị na egwu a na-agba nkịta. Problem ndị Igbo nwere bụ na ha were ego meruchi ihe niile bụ ego. Anyị adịghị political in life. Agbụrụ ọbụla adịghị political in life enweghị ebe ha ji azụ eje. Ha ya bụ confused people until ha do political in life. Average onye Igbo ọbụla believe na ego bụ everything. Ego abụghị everything. So tribe anyị na-eme ya. Ihe akpọ onye Igbo asị nwanne gị nọ n'isi si ya na ihe dị otu a stop one ya. Ikwucha ya okweghị, ọ pụọ n'azụ. Ọ sị na ị na-aghọrị ya aghọrị. Na ị chọghị ka o mee investment n'ebe ya bụ tomorrow to make a such big money. They went and be doing the things they want. Then when the problem comes, ha kpọkasịba na phone ka na-egbuo ha na-enyere ha aka. Achị kurie ụlọ niile dị ebe a si kurie ya because ndụ stupid, very stupid. Jide ọfọ eze nwa ọ gwasịghị ọnụ na ihe m gwago unu maka concerning some of set up all these tribe na set unu bụ na unu amaghọ. Let me tell you, all this Lagos unu na-ego ana na-invest ndị Igbo na-alụpịa. Ebe ahụ ị na-ego ana sometimes jee na map allocation jụọ onwe gị kedu ebe ahụ eri ahụ ị na-ego ana kedu ihe edebe ya for. A place called Amodofe ndị Igbo gorigo is an industrial area. Aya anụ ụlọ ahụ ụlọ niile ahụ unu nwere na Amo in the year 2040, in the year 2035. The reason iji afụ federal government iji arụ rail concerning ha na ndị Niger because major of these people na-achị Nigerians today migrate from Niger na-emepesi everything before the year 2035. Oye ya fall. Every politician knows about that. Oye ga-etipịa. Major thing na Nigeria ga-enwe income ga-etipịa. Ụlọ niile a unu na-alụ na location ebe ndị Yoruba ụnọ ihe dị otu a ya adị ya will be 6 mgbe onye ọbụla ya azọba onwe ya. If possible the year 2040 Nigeria cannot be one again. Then ọ bụ na ha ya abụ one nọrọ restructuring. Steeti ọbụla ya ewepụta laws ha. Ụlọ niile ahụ unu lụrụ na location ebe constitution kwuru na steeti na ebe a bụ industrial area, ị ga-eluzie. Onwere ihe ekwute about it. And the onwe court ihe eji eje na the world onwe ebe ị ga-eje kpịa ma ekpegbugo because na location kwuru na ebe a bụ industrial area. Ha ma ụma gba unu nkịtị ka unu na-edevelop be ha niile because ha ma na lost to tribe ka unu bụ ndị nzuzu. Tribe niile mụ ya. Onye Awụsa ga-ebulu efi ofu ala ha ji na-enwe efi 5,000 bịa na Lagos lesie ya bukọrọ ego ya na jee na be ha jedebe ya. So business niile na-ahapụ n'ala Igbo ndị Yoruba afọ ya na onweghị onye Yoruba ya je lụọ ụlọ n'ala Igbo o mepee any business. Dangote cement the most too. Ebe ọ kacha ele afịa bụ na Eastern region na the whole Nigeria after Lagos.
Eastern region be na onweghị ofu mkpụrụ warehouse nke o ji enwe depo any investment. The most richest man recorded in Africa enweghị ofu mkpụrụ ya na East. Ọ bụ na onye Igbo dịka Dangote, each steeti ọbụla ọ ga-alụ ihe ha ka ofu nnekwu ahịa, ofu biggest depo, a wee na-etu ya afa ndị nzuzu, a wee na-etu ya nnekwu afa because unu adịghị political in life. O nwere ihe unu ma. You understand? I watch Dangote na afụgo problem a na-enwe na Nigeria. Obido na-epupu investment ya na invest in other African country, na-ahapụ natazi few na Nigeria in case Nigeria crash echi ka o nwee ike survive. Unu adịghị political in life. You got to go? So na call niile na-receive, o nwere ihe mmemenwu maka ya. Achọsị kurisie ụlọ niile ahụ dị na Abụlado, sị kurisie ha ncha. Unu bụ agbụrụ na-ezuzu ezuzu. Unu nwere ana Igbo ya eme investment. Kedu ihe ma eji akwụrụ ndị Nnewi iwu? Nnewi bụrụ afịa a na-azụ n'akụ niile dị na Nigeria, bunata ya na be ha mee ya ọ bụla afịa obodo niile bịa ebe azụ ya. Unu chọọ ka bụ unu dịka Lagos, unu bịa Lagos, unu akpa ego na ana be ha, bulu ego ahụ unu kpatara na anabụ unu. Ọ ka obodo ma ihe si eme ihe na-edevelopụ. Gọọmenti na-achị opportunity a this young man a na-akpọ Soludo take over the power. Ndị mmadụ na-akpọ ya Soludo, but I call him solution because ama m ihe ọ ya eme. I know what he can do. Unu ruo unu ego a na 300 million ana mmiri. Kedu ana nọ na Anambra unu mego ka value ya rukwa 300 million. Okwu a na m ewejekwara ya Soludo too. Irigota as a governor, you create avenue. Ọka bụ capital of an Igbo. Ọka dị ka Bendala. Enwe ọda towns dodebe n'Ọka ka nwee virgin land. Iruo ewadi ana ka osisi, ka ọ garden, ka ọ ihe niile develop ya dị wuo ya da baa nke afa. Ani ebe a gụbụ gọọmenti eme ya na ọ ya enwe value of 100 million na mbido. Iti facility niile dị na ya. Igbo like a competition. Onye ọbụla egobe, onye ọbụla achọ ibi ebe ahụ. Idebe ana nke 500 million. Idebe this area 1 billion naira. Life is politics. Mgbe onye nọ n'ala Igbo na onye nọ na Lagos na-anya isi na a na-ele ana na Anambra 1 billion. Ọma na Anambra esolukwana n'ihe a na-eme. And iru ebe ahụ gobo gọọmenti mee ya na onwe value in such a way, even though na onye golo ani ahụ chọkwazịa ka ọ convert ya ani ahụ to cash. The government enye ani ahụ onwe value. Na ịchọkwa iwere ego, social organization dị otu a ya elekwa ya enye gị ego, ọ kwụọ gị ụgwọ. Make our home ka ọ bụla a better place. Unu ruo unu na-ekokọsị ana, ma ebe agwa unu go, ma ebe unu agwa unu go, unu na-ekokọsị na-ele si no business, na-alụ, na-egolu, na-ahapụ, na-elekwa. Ihe niile unu na Lagos in the year 2040, unu ya lose 70% of it. Mụnwa na onwe mma. Unu lụrụ ụlọ, almost 70% of ụlọ niile unu ụlọ bụ ebe kwụsị alụ na aka unu ụlọ. Ebe eme hospital unu ụlọ ya ụlọ, ebe eme market unu ụlọ ya ụlọ, ebe emere industrial area unu ụlọ ya ụlọ. Ihe unu na-ekwu n'ebe ahụ enwere industrial area bụ na ọkụ na-adị ebe a 24 hours, na ha na-eyuzu line a na-akpọ 33. But ejuzi onwe kedu ihe eji mee ebe ahụ tinye special ọkụ ebe ahụ bụ ebe eme for industries. Tomorrow the government will seize it. Seize ya with a new policy, have seize ya. Ije court agwa gị na ebe ahụ ịlụrụ ụlọ abụghị ebe ikwesị ịlụ ụlọ, no industrial area, so that the whole land they are seized. Now you locate here for industry. That is how you need a loan, ebe niile anaghị afịa na ya esi lose ya. Unu ebebe na-emegbu unu bụ ndị Igbo. Be na anaghasa na ana Igbo. Ezigbo a n'ime ekpochi mmiri. Some of you people bịa mụ na unu na-ekwu okwu na asị na unu mee investment na ana Igbo na unu ada anata ego na ya.
na a na-akwụ n'ụgwọ ụlọ 300,000. So na mathematics unu agbakọzi na ije na Igbo gaa na 10 million wee lụsịa ụlọ ahụ wee nọrọ na 110 million, ị na 1 million naira na first tax side or 1.3 million na first tax side ya nnụrụ n'unu na anadị ya. Okay, capital input there both ana ma ịlụ ụlọ will cost you 120 million and 110 million. Then in our east je go ana 10 million, 15 million, 20 million wee lụọ ụlọ wee na-achọ gbakọọ ihe iji rụọ alụ na everything ọ na-apụta 40 million or 60 million or 50 million, iwe na-achọ ka ị na-atịa the same price ị na ebe invest 120 million. Ifo na isi adịghị mma, isi adịghị onye na-eche ịdị eche ahụ mma. You have to check how much you invest, and your more competition now though east become a very big place, investment, hotel, government east but a develop this area and ịma not less than 10-story building. Onwe otu ọzọ esi eme city. Amaghị m ihe na-eme anyị bụ ndị Igbo. The fault si from individuals, si from government. People na-achị Anambra, Imo, all this eastern region, onwere ihe na-adị ha n'isi. Iwepụta this particular area, go government ele ya, wele ego finance ya some few skyscrapers there. This area you cannot build no less than 15-story building. Obido, before you na amaghị na-eme skyscrapers eju ebe, that is what attracts people. Ịbịa na city, ihe na-eme ije asị na city a ị na-ekwu maka ya Lagos na ọka Enugu mma, na ịbịa na Lagos efu mega things. So ndị Igbo na-ego ana na Lagos na-egosi ya na ebe niile dị iche iche. Advice nwe inyu na need o me kpọ onye na-ekwu ka unu mara onye na-ekwu, because na anọ m na inside eso mbụrụ government ya. So mara the secret of the north and the Yorubas, everything the unu amaghọ. And agwa unu na-ewe m ezigbo iwe, abụ m onye Igbo be na agwa unu na-ewute m so much. Agbụrụ lost tribe ka unu bụ. The same thing mere ndị Jewish. Mgbe a na-eji ha na-alụ ụlọ the whole Europe niile na-eme everything na-azọchụ. What happened to them? Ede ka arise gbuo ha na the whole Europe na aha ụlọ ha niile. They now finalize and go home. They now become political in life. Ha mara ihe. Ifro na ha mara ihe kịta azọba onwe ha. Wee nọrọ ebe ha nọ today. Unu bụ agbụrụ enweghị left and right. N'ala Igbo unu melu na ego bụ ihe niile. But na tribe niile na Nigeria emeghe ego bụ ihe niile. Obasanjo worth billions of dollars na akpụ isi ya na nye Poma na worth 50 million. Go and check. Otu aka ọ dị na north. Be na agbụrụ unu nwa bụ ndị Igbo si na ndị ikwedo na be ha na ha enweghị ego, si napụghị ya were enye ndị nwere ego. Egwu unu niile na-abụ egwu ego, itu afa. Nke a sị na afịa bụ flavor, tikwu egwu, pụta na ajụ unu makwa ndị anyị bụ, unu na-amani onye ka unu bụ, gịnị ka unu bụ? Unu na-amagharị n'ime gwongworo na ime ahịa, nka ahịa alụsị, unu na-epigharị na ya na-eme nwa nka nonsense importation a. Unu amaghọ na Awụsa a plan go many things. Na ọkwa ndị Igbo nọkwa ha nso na ayọ ha. Na one frustration will destroy everything sir. Unu na-ezuzugharị ịmakwa ndị anyị bụ. Ajụọ gị isi Obi Kubana a na-akpọgasị afa ndị ụmụazị enweghị ofu mkpụrụ 1 naira ha ji. Onye na-ele biya palọ na-ele mmanya erite nri, afụ ego o ji eri nri, mkpọtụ ga-akarịa. N'ịma this crude oil Nigeria nwe a na-ele $65 to $70 per barrel. Nwee ndị na-abụ every 1 week ọbụla ha na-amịpụ no less than 2 million barrels. Lee ya na azụ tie ego n'yara akpa. Ha nọ na Nigeria ka nkọbe n'ime ahụ. Mmanya ahụ Obi Kubana na-ele na biya ọ na-ele, unu ji afịa Obi Kubana emeso mkpọtụ money na-ayọ pepa eji agba ngwa ahịa, ji ayọ mmadụ ịyọta pepa eji agba ngwa ahịa.
they send you money una na-eme mkpọtụ very lousy tribe oyota container oti profit wee rie o jide escort 1000 na-aga mgbe nọọ mmadụ na-eri ego niile terminals niile ahụ efuru nwee ndị ọ nọ nda ha na-eri ya ije yọọ kọstọm ka ịkwụọ 1 million naira irozazia nọọ mmadụ na 1 million ahụ ịkwụ nwee onye nwe 600,000 ya nke ọzọ na-agazi to akpa federal gọọmenti ndị nzuzu ka ebe mmezi kwubedu maka ndị Igbo ka ebe mmezi kwubedu otu a mgbe ọbụla iwe emegidekwa yọgide ijekwa na ịma hapụ ndụ nke gị kịta kọọlụ niile na-afịa bụ ka akpọba federal gọọmenti ka a stọpụọ emepụe kọnekshọn ka a stọpụọ na a na-akụrisi ụlọ ndị Igbo si kụrisie ha ncha unu ezuzugbugo onwe unu bịado na Lagos agola na lụọ ya 4 rooms 5 rooms 6 rooms bungalow mara ezigbo mma unu ya na inwe eme ha anaghị amụ na afụgo na agbụrụ onye Igbo ọbụla like comfortability elụsi ofu ahụ izuo ike were ego niile aje na Igbo na aghọghị ahịa ma ọ na ọdaghị lụbana ya onwe ebe ya bụ nluluo ya ateta na unu afụ na onwezi ebe dị ka ya na Naịjirịa Dubai bido ya ana ha niile bụ desert ha mee mitin otu a na bidio today ọkwa ụwa niile abịaghị unu lụbapụ unu lụsibie ike with the help of the governors na-achị ha create a virgin land ha waa ụzọ ka osisi mee ebe niile mee ebe a hospital mee ya niile ka ọ ya dị lebe ana napụ villagers ị na-ele ana gọọmenti bịa na ya develop this area ha see mapụ ka ụlọ niile ya dị na this area ga-adị ha see mapụ ka ụlọ niile dị na this area ya adị ha negotiate with the villagers ndị obodo nwe ana na gọọmenti ya kwụ ha ọnụ otu a gọọmenti ejiri aka ha lee ana enwee organization na-afụ na master plan na ihe niile ekwu udo otu ahụ that is how to build a city ebe skyscrapers ga-adị ebe hospital ga-adị ebe police station ga-adị each close ọbụla close ịtọ ga-enwe ofu police station all this thing you put things in place ebe ọbụla gasara agasa enwere ihe a na-enwe na ya na-enwe isi that is why when Soniudo is coming I enwe m ezigbo hope even though through my voice Soniudo ya onye na-ekwu enwe m ezigbo hope ebe ọ nọ because akpọnya solution man he must do something it will plan Anambra State praise ga-abụ onye nwa bata mgbe bankị Nigeria gasara agasa mee ya today otu ọdụ mee ya na bankị enwezi ike ifodu so all these things ọ ga-put here in place ka unu natabịa invest ebe n'ala Igbo iji si ike lụrụ ebe ị ga-ebi ọ bụrụ ụlọ ana nke ị ga-anịnwu kọzi ya nnachi ịkọwara unu today bụ na the year 2040 unu bụ ndị Igbo ya afọ ihe unu mere onwe unu ọdụgo na gazeti ọdụgo na master plan onye ọbụla mụ ya onye Igbo ọbụla nọ n'ọkwa lụrụ Awụsa nso lụọ Yoruba nso amaghị ya o nwere ihe ọma a na-eme na gọọmenti ofeke ka onye ahụ bụ so na ihe niile unu kwu na voice talk anụ nyọ ya ma njisikwa ka nsend kwari because mme nwefe mụ na unu ekwube na call so unu mara ụta dị unu mma unu eme marụkwa na amalụ na ya ha kụkpọsị bụ ha kụkpọsịa ya unu enuru bịa ha ya unu ekwuo na ha gwụ nnọọ 20 million or 30 million ka each plot ya unu kwụọ unu na-akwụ ụgwọ ahụ marụkwa na amalụ na the same issue ma eji kụkpụ ya ka nọkwa on ground echenjibekwa na that area na ọ bụzi resident area so that tomorrow you see of hope so that tomorrow such thing will not happen again. They will just correct money from you people waiting for the time. Onye na-agwụ na Nigeria emecha pịasa ihe jikọrọ Nigeria anyị nche ọnụ bụ na a na-amị crude oil. Awụsa nwere a lot of resources but na envy ha eji hapụ crude oil a bụ issue ha. When the crude oil we cannot solve the problem of Nigeria, then ndị Igbo na investment niile unu mere na the whole Nigeria
unu ga-ebe akwụ ya. Mmee unu ya ebe akwụ ya. Thanks for watching Igbo Area TV. Please subscribe to our YouTube channel. Also click the bell icon. Like our Facebook page. Join our Facebook group. Follow us on Twitter and Instagram. Bye for now.